anyị alaghachitala azụ dịka o si dị ọka bụkwa n'isi mbido telivishọn ya webe ihe niile na-eme na isi mbido telivishọn ya African Cup of Nations Specials ya iko mba Africa Specials dịka o si dị mgbọrọ unu na anyị bata na ụka were ọtụtụ ihe ndị a ga-ewetara n'ụbọchị taa agadaga nwaanyị ọma Chika ga-akpọpụtara unu ugboro ole mba Africa ole nwetarale ihe nrita nke iko mba Africa ọ ga-akpọpụta ya gwa anyị ugboro ole na ole ha nwetara ya bụ ihe nrita. Igbo ndị ọma unu n'anya asa na-agata n'isi esupi anya mba Egypt bụ ndị a na-agba ya bụ iko mba Africa nke afọ n'ụlọ ha ebuole ya gịnị ugboro 7 ha ebugo Nations Cup ugboro 7 ndị Ghana ndị bidokwara ya ndị Ghana ebugo ya mba Ghana ebugo ya ugboro 4 Nigeria ala anyị ebugo ya ugboro 4 ndị Cameroon ebugokwa ya ugboro 4 ndị Ivory Coast ebugo ya ugboro 2 ndị DR Congo ebugo ya ugboro 2 ndị Tunisia ebugo ya otu ugboro ndị mba Sudan ebugo ya otu ugboro mba Morocco ebugo ya otu ugboro Algeria ndị ga-akpata ya taa ha na Senegal ebugo ya ofu ugboro Ethiopia ebugo ya ofu ugboro ndị South Africa ebugo ya otu ugboro ndị Congo na mba Zambia ebugo ya gịnị otu ugboro. Unu le anya n'ụbọchị taa ka ọ ga-afịọ n'ụbọchị taa n'abalị taa n'etiti gịnị Senegal na mba Algeria na Nations Cup final. Unu le anya unu ga-ahụ na ha abụọ nọ n'otu otu ha nọ n'otu group na Nations Cup. Group ahụ nọ gịnị bụ na Group C. Ile anya na Group C ahụ mba Algeria nwetara mmeri na bọọlụ atọ ha gbara ha nwetara 9 points ebe ndị Senegal nwetara 9 points. Ọ bụrụ naanị nke mgbe abanye na round of 16 mba Uganda na mba Senegal zitere n'ebe Senegal meriri ji otu ọkpụ goolu were gịnị dula ha. Ọ bụrụ naanị nke ndị Algeria meriri mba Guinea na round of 16 ha ji ọkpụ goolu 3 merie mba Guinea. Eruo na quarter finals mba Senegal na Benin zitere Senegal ji otu ọkpụ goolu merie mba Benin. Ndị Ivory Coast na mba Algeria zitere na quarter finals ha gbara 1-1 mana Algeria ji penalty were mee gịnị were merie ha. Eruo na semi final Senegal na Tunisia Senegal ji otu ọkpụ goolu were merie mba Tunisia. N'ebe ala anyị bụ Nigeria na ndị Algeria zitere ha ji goolu abụọ ndị ala anyị satara naanị otu nke aka na-ewe anyị iwe ruo n'ụbọchị taa. Goolu ahụ ka ọ kala afụ bụ ụfụ n'ahụ. Ọ gwara adịghị ka ọ na-afụ. Ihe ọgwụla agwụ isi ọgwụla agwụ. Ndị ala anyị hichi na ọgwụla abịazi ebe gịnị na onye ọbụla obi mgbawa. Otu aka ha bọọsụ si ruo gịnị final ha ruo n'ụbọchị taa mana ile anya ha bụ ezutego ugbele 22 22 times. N'ime 22 times a ha zutere ndị Algeria enwetago mmeri ugbele 12 times ha dụrọ ugbele 6 n'ebe ndị Senegal nwetara mmeri ugbele 4. Kedu ihe nwere ike ikwu na finals? Ịma ndị m na-anyere Algeria maka na ha gbalịala ọfụma na ya bụ iko mba Africa nke abara na Algeria. Matakwa na ndị Senegal bụ ndị so na West Africa. Ama mana ị na-support onye ndị North Africa. Otu Africa. Ihe gịnị ga m ji si na otu Africa maka am sị ihu onye na-eme ọfụma gị too ya. Algeria gbara ezigbo ha gbara bọọlụ ka ndị ọcha. Chetakwa na ha gbafuru ndị ala anyị. Ha gbafuo. Ị chọghị ime ihe ndị Egypt mere ndị South Africa. Onye ihe dị mma gị ikwu eziokwu. Senegal agbaghị ezigbo bọọlụ. O wezụkọ na ha ji ile gidigidi were mọzụ rute ya bụ final mana Algeria gbaghị ezigbo bọọlụ. Ndị tinyere mba Algeria anyị na ha na-eyi otu green na mana ndị Senegal ndị Senegal na-eyi green mana n'ihi gịnị ha bụ ndị ha si mba mana anyị ga-ahụ na Algeria gbapụrụ anyị. O eziokwu dịka o si dị nsogbu adịrọ anyị ga-echere n'ụbọchị taa n'ụbọchị Mọnde mgbe anyị ga-ewetara kwuru na ya Africa Cup of Nations Special dị na ahụ na ọ onye Senegal mụ onye Algeria anyị ga-ahụ onye mbe nab nke bụ oke ụmụ ọkwa oke ọkụ na hụ na ọ saala uwe ya ebe ka anyị ga-emechi ya n'ụbọchị taa n'isi bido telivishọn ya ebe ihe niile na-eme echefukwara na aha m ka bụ Maazị Edom Ikechukwu Samuel ọ na ịchọrọ iso na webụsaịtị anyị echefukwala na ị ga-aga na www.isimbido.tv makwa na ịchọrọ iso anyị na social media na Facebook Twitter nakwa gịnị Instagram ị ga-enweta anyị na @isimbidotv. Gwa anyị onye ga-enweta mmeri n'ụbọchị taa ka ị na-aha akara ekwentị ka na-agafe n'ihu onyonyo gị gị weta ihe nrita ka ị ga-erita n'aka ndị Star Times. Echefukwala na ọtụtụ ndị mmadụ na-akpọ sị na azitere m ozi eweta m ihe nrita. Chetakwa na ọwụ onye mbụ ụzọ zite ozi bụkwa onye mbụ ga-eweta ya uwe onye ga-eweta ihe nrita. Echefukwala na aha mbụ Maazị Edom Ikechukwu Samuel. Ebe m onwe nka bụ
Chika Iro unu emena maka ịnọnyere anyị n'ụbọchị taa ka ọ ga-akpọ Senegal na Algeria ka anyị mara mba abụọ nke bụ oke n'ụbọchị taa. Unu emena biko na-esonye anyị oge niile maka n'isi mbido telivishọn bụ ebe ihe niile na-eme. Ndewo.